Welcome back to my class. We have Igbo language. Our topic today says Igbo phrases and short sentences. Class, repeat after me. Igbo phrases and short sentences. We are going to look into Igbo phrases and short sentences. Let's start. Igbo, English. Number 1 sentence says, Gịnị bụ aha gị? Class, or say that. Gịnị bụ aha gị? It means, what is your name? Again, what is your name? When someone asks you in Igbo, Gịnị bụ aha gị? You will tell the person your name by saying, Aha m bụ Ngozi, or aha m bụ Chiamaka, or aha m bụ Eze. Gịnị bụ aha gị? Aha m bụ. Itinyezi afa gị ebe ahụ. Second sentence says, Aha m bụ Ego. Or say that. Aha m bụ Ego. Aha m bụ Ego. Meaning, my name is Ego. My name is Ego. The third sentence says, Ị dị afọ ole? Ị dị afọ ole? Meaning, how old are you? How old are you? Ị dị afọ ole? How old are you? Ị dị afọ ole? Then you will reply and say, I am 10 years old, or I am 20 years old. Adị m afọ 10. Ga-azaghachi onye ahụ si ya, adị m afọ 10, maọbụ adị m afọ 13. The last sentence says, adị m afọ 10. Class, say it. Adị m afọ 10. Meaning, I am 10 years old. Ị dị afọ ole? Adị m afọ 10. Adị m afọ 10. I am 10 years old. All these are examples of phrases and short sentences. Follow us for more. Subscribe to our channel. Bye.